ana m anabata gị ndị oyi m ebe ọ bụla isi na-ege anyị ntị n'ụbọchị taa n'ihe mmemme nke GCK kwa ụbọchị taa anyị na-ele anya n'isiokwu nke na-asị lekwasị Jizọs anya gị. mana oge ụfọdụ anyị na-eme ya n'ebe ụmụntakịrị nọ, anyị na-agwa ha okwu anyị sị ha lekwasị m anya. mgbe ị na-agwa anya lekwasị gị anya bụ ka uche ghara ịbụ ihe a kpọpụrụ site na ihe ndị gbara ya gburugburu na ọbụnadị egwuregwu maazị ibe na-egwu na akụkụ ebe ahụ. oge ụfọdụ ị na-ahụ na ụmụntakịrị na-ege gị ntị, mana n'ime obi ha na-atụgharị uche na gbasara egwuregwu ha ga-egwu n'iro na ndị na-akpọpụ uche n'ebe ha nọ. ha agaghị aghọta ihe ị na-agwa ha, mana ọ bụrụ na isi ha lekwasị anya, ị na-achọ ka ha gee ntị nke ọma wee ghọta ihe ị na-achọ ịgwa ha. otu a ka ọ dị na nna anyị nke bi n'eluigwe, ọ na-asị gị lekwasị m anya, ọ na-asị gị tie uche gị n'ebe m nọ, were uche gị bịa n'ebe m nọ. na o nwere ihe ọ na-achọ ka ị nata n'aka ya. Kee ka anyị si elekwasị onye nzọpụta anyị anya, ka anyị gee ntị dịka anyị na-amụta ihe pụtara ihe site na ọbụladị onye mgbasa oziọma Kumuyi dịka ọ na-abịa kpọrọ agakwuru onye nwe anyị. Mark isi 5 amaokwu nke 27 ọ sị, mgbe ọ nụrụ banyere Jizọs nke abụọ, o wee bịa n'etiti igwe mmadụ ahụ. nke atọ, o wee metụ uwe ya aka. nke 28, n'ihi na ọ na-asị, ọ bụrụ na emetụ m naanị uwe ya aka, a ga-eme gịnị? A ga-azọpụta m. ugbu a ngwele anya na amaokwu 27 nke mbụ, ọ nụrụ, o ji ya kpọrọ ihe. e nwere ndị na-anụnụ ma ha adịghị eji ha nụrụ wee kpọrọ ihe. ịgwa ha banyere Jizọs Kraịst onye nzọpụta, ọ nwụrụ n'ihi gị, o biliri n'ọnwụ, ọ ga-agbaghara gị mmehie gị, o nweghị aha ọzọ nke e nyere n'ụwa nke a ga-eji zọpụta gị ma ọ bụghị naanị aha Jizọs Kraịst. n'ihi na ya onwe ya bụ ụzọ, ya onwe ya bụ eziokwu, ya onwe ya bụ ndụ ebighị ebi. mgbe ị maara ya, mgbe gị na ya abụọ jikọtara aka, ị ga-amara eziokwu ahụ. eziokwu ga-eme ka ị nwere onwe gị. ọ bụrụ na nwa nke mmadụ ga-eme ka ị nwere onwe gị, ị ga-apụ n'oru kpamkpam. abalị a bụ abalị nwere onwe gị. o nwere ndị ọ na-abụ mgbe ha nụrụ, ha ga-eji ya kpọrọ mkpa. ya mere ha agaghị amara ihe ha ga-eme iji nwee njikọ aka n'etiti ha na Chineke, ka Chineke wee metụ ha aka, ka ha wee nweta nzọpụta, ka ha wee nweta nsacha nke mmehie, ka ha wee nweta ike site n'aka Chineke, ka ha wee nata ọgwụgwọ ọzọ site n'aka Chineke. ha na-anụ ma ha adịghị aghọta. akwụkwọ nsọ wee sị, mgbe mmadụ nụrụ okwu Chineke, okwu alaeze ahụ, ma ọ ghọtaghị ya, mgbe ahụ ajọ onye ahụ ga-abịa fopụ na mkpụrụ obi ya ihe ahụ nke ọ nụworo. ma nwaanyị ahụ mgbe ọ nụrụ, ọ sị, anụwo m. Ekwensu agaghị ewepụ ya n'ime obi m, anụwo m. mere a ga-ewepụ ya n'ime obi m, anụwo m. ndị nọ gburugburu m na omume ha, ọ sọrọ ha mee, ha ga-ewepụ ya n'ebe m nọ, anụwo m. aga m ejide ihe m nụrụ, jidesie ya aka ike, ji ya mere ihe. ya mere, nke mbụ, ọ nụrụ. ọ bụrụ na ị ga-anata enyemaka site n'aka Chineke, ekele dịrị Chineke na enyemaka ga-abịarutewo. ihe mbụ ihe na-aghaghị ime bụ na ị ga-anụ enuwo na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị. enuwo na Jizọs Kraịst bụ onye na-agwọ ọrịa gị. enuwo na Jizọs Kraịst bụ onye mgbapụta. ọ ga-agbapụta gị, tiji ya agba niile na mkpọrọ niile dị n'aka gị n'aha Jizọs. echetara m ọtụtụ afọ ndị gara aga, anyị nọ n'Ọnịcha na ọwụwa anyanwụ ebe a. lekwa otu nwoke a, ọ bụ onye na-awe ara, iwe ara nke ya apụgo ahịa, atụọ ya mkpọrọ n'aka, were igodo kpọchie ya n'ihi na ọ na-akpa agwa ka anụ ọhịa. wee kpọta ya n'ebe ahụ. anyị wee kwuo maka Jizọs onye mgbapụta anyị. ọnụ maka ya, ọ bụ eziokwu na o nwere isi mgbaka, mana ọ nọ banyere Jizọs. o wee nụ mgbe anyị na-ekpe ekpere, wee sị, mgbe mkpere ekpere n'aha Jizọs, na aka onye nwaanyị ga-emetụ gị, nsogbu gị niile ga-ala ka n'anyị. o wee kwere. ọ bụ ezie na o nwere isi mgbaka. anyị wee kpee ekpere wee sị, n'aha Jizọs anapụtawo gị. ndị Ọnịcha, ndị Ọnịcha maka esi ekwe amen. dịkwa ka ndị Enugwu ebe a.
Praise the Lord. And when they said amen, the man came to his senses. Dịka anyị gere ntị n'ozi nke ụbọchị taa, o nwere ọtụtụ ihe ndị gbapụtara ihe ndị anyị na-amụta. Nke mbụ bụ na ihe anyị hụrụ n'anya ka anyị na-eti uche anyị n'ime ya. Dịka na-amụ amụmamụ na ihe a na-amụ amụ na-aba ụba taa, anyị na-ahụta na ebe ọ bụla anyị tinyere uche anyị na-ekpebi ihe anyị ga-enweta na ndụ a. Dịka o si wee dị na ndụ a, dịka anyị na-ebi ndụ, ebe ọ bụla anyị tinyere uche anyị na-egosi anyị ịhụnanya nwere n'ihe ahụ. Ọ bụrụ na anyị nwere ịhụnanya n'ebe ezinụlọ anyị nọ, anyị na-eti uche anyị n'ihe gbasara ezinụlọ anyị. Ọ bụrụ na anyị nwere ịhụnanya n'ọrụ nke anyị na-arụ, ma ahịa anyị na-azụ, anyị na-eti uche anyị n'ọrụ anyị na-arụ. Ọ bụrụ na anyị hụrụ mmehie nke anyị na-ebido n'ime ya n'anya, anyị na-eti uche anyị n'ime ya. Ọ bụrụ na anyị nwere ịhụnanya n'ebe onye nzọpụta nọ n'otu aka, anyị na-enwe ọbụla dị mmasị n'ihe gbasara onye nzọpụta anyị na ndụ a. Dịka anyị na-aga njem, ọ bụrụ na anyị na-aga njem na ndụ, ebe anyị na-elekwasị anya anyị na ebe anyị na-eti uche anyị na-ekpebi ebe anyị ga-aga. Ọ bụrụ na anyị ekwe ka ndị mmadụ kpọpụ uche anyị, ihe ọbụla kpọpụ uche anyị, ọ na-eme ka anyị ghara ịgarụ njem ka anyị na ha nke ọma. Otu a ka ọ dị dịka a na-aga njem, anyị ga-elezi anya na ndụ a, uche anyị dịkwasị n'ebe onye kpara okpoko nọ. Nke abụọ bụ nke a, anyị aghaghị ịgba mbọ wepụ ihe mgbochi niile na ihe mkpọpụ uche niile na ndụ a, ka ghara ịbụ ndị ụmụ kịrịkịrị ihe ndị gbara anyị gburugburu na-ewere uche anyị pụọ n'ebe onye nzọpụta anyị nọ. Dịka akwụkwọ nsọ mere ka anyị mata n'akwụkwọ ndị Hibru isi 12, ọ sị ka anyị wepụ ibu niile na mmehie ndị na-arapụ anyị n'ahụ, ndị na-eme ka anyị bụ ghara ịga njem dịka anyị kwesịrị, wee lekwasị onye nzọpụta anyị bụ Jizọs Kraịst anya, onye mmalite na njedebe nke okwukwe anyị. Okwukwe anyị aghaghị ịbụ ihe ga-adị ike n'ebe ọ nọ, ka anyị nwee okirikiri ihe ndị anyị na-ahụta na ndụ aghara iwepụ uche anyị n'ebe ọ nọ. Aghaghị tụkwasị anya anyị n'ebe nzọpụta anyị nọ, onye ga-akpọrọ anyị wee duru anyị wee gaa na mmezu nke ebumnobi o ji wee kpọọ anyị. Nke atọ bụ nke a, anyị aghaghị bụ ndị ga-achọ ebe onye nwe anyị na-elekwasị anya wee lekwasị anya ebe ahụ. Anyị ga-ebu ahụ emegide ihe ndị na-akpọpụ uche na ihe ga-eme ka anyị sụọ ngọngọ n'ụdị ihe isi ike na ihe ọbụla ọ bụ n'iso onye nwe anyị. Aghaghị bụ ndị ga-elekwasị onye nwe anyị anya n'ọnọdụ ọbụla, n'ihi na enwe atụmatụ nke o nwere wee nye anyị. Ọ bụrụ na ka onye nwe anyị na-elekwasị anyị anya, na-achọ ka o mezuo ebumnobi ya wee nye anyị, na-achọ ka ọ zaa ekpere nke anyị na-ekpe, ka o mezuo agụụ obi anyị. Ọ ga-azakwa ekpere a dịka anyị na-ekpe ya n'ezi obi ngwa ngwa. Ihe niile ejiri kee ya n'aka na nke eji tụọ ya mkpọrọ ewezuga ha niile, o wee bịa inye akụkọ otuto. Wesị gịnị mere eji kee m ihe ndị a n'aka? Ewee wezuga ya gba niile, wezuga mkpọrọ niile, o wee malite inye akụkọ otuto. Nwoke a ọfọdụ ntakịrị ka o ziwe anyị ozi ọma, o wee sị na agbapụtawo m. Ana m eti ya n'ọnụ gị n'abalị a, agbapụtawo gị. Were ọnụ gị kwuo ya, sị agbapụtawo m. Nwaanyị a wee nụ, ọ nọ na Jizọs bụ onye nzọpụta, ọ nọ na Jizọs bụ onye na-agwọ ọrịa, ọ nọ na Jizọs Kraịst bụ onye mgbapụta. O wee bịa, ọ bụghị mmadụ niile na-anụ na-abịa, ọ bụ mmadụ niile na-anụ ka a na-azọpụta. O nwere ndị na-anụ ha adịghị abịa, naanị ndị na-anụ wee bịa. Ọ bụghị mmadụ niile na-anụ bụ ndị a na-agwọ ọrịa, naanị ndị na-anụ wee bịa ka a na-agwọ ọrịa ha. Dịka ị na-abịa n'abalị a, wee nwee okwukwe n'okwu a nke nụworo, wee mee ihe okwu Chineke si gị mee. Ike ọgwụgwọ nsọ nke Chineke ga-abata n'ime ndụ gị, ike nsọpụta nke Chineke ga-abata n'ime ndụ gị, ike na edo nsọ nke Jizọs Kraịst ga-abata na ndụ gị dịka ị na-emetụ ya aka n'ime mmụọ gị. Ike nke na-enye mmadụ ike, ike nke Kraịst, ọ na-enye anyị ike nụ, ọ na-enye anyị nzọpụta nke mbụ, ọ na-enye anyị ụdị nsọ nke abụọ, ịdị nsọ nke onye na-enweghị aga ahụ onye nwe anya nke atọ. Ọ na-enye anyị ike nke mmụọ nsọ. N'abalị a, ike nke mmụọ nsọ ga-adakwasị gị n'aha Jizọs. O wee bịa n'etiti igwe mmadụ ahụ. Nke a bụ igwe mmadụ. O nwere ndị ọ na-abụ ha hụ igwe mmadụ, ha echefuo ihe ha ji maka ya wee bịa, ha wee chefuo ihe ha bịara ịnata, ha wee bụrụ ndị bịara ile anya. Ma nwaanyị asị, ebuwo m nsogbu a bụ ọrịa afọ 12, agaghị m ekwe ka ihe ọbụla, igwe mmadụ n'elu, igwe mmadụ n'ala, otu ọ sọrọ ha agaghị egbochi m
ana m ahụta Jizọs n'ebe a, ana m ejekwuru Jizọs ugbu a, agaghị m asị ka m gaa kwee ya n'aka. Naanị ihe m chọrọ bụ ka m metụ ọnụ uwe ya aka. Ngwa ngwa m metụrụ ọnụ uwe ya aka, ngwa ngwa m metụrụ ọnụ uwe ya aka, mmụọ ga-enwere onwe m kpamkpam pụọ na nsogbu ahụ m buru kemgbe afọ 12. Ihe ọ sọrọ ya bụ afọ ole iburo nsogbu ahụ. Ihe ọ sọrọ ya bụrụ afọ ole ị na-ebu nsogbu ahụ agagharị. Ị nụrụ akụkọ otuto ahụ nke nwanne anyị nwaanyị ahụ nke nwere ori nwa, ike ori nwa anọ n'ime afọ ya dịka ike bọọlụ. O wee bịa ụnyaahụ ṅaa ntị dịka ị na-aṅa ntị ugbu a, onye nwaanyị wee metụ ya aka ụnyaahụ. O wee laa n'ụlọ ya, lee ike ori nwa anọ ahụ wee pụta n'afọ ya. Ngwa ngwa onye nwaanyị metụrụ isi nsogbu gị aka, ha niile, nsogbu niile, ọrịa niile, nhụju anya niile, ahụhụ niile nke si n'isi iyi nsogbu ahụ ga-esi na ndụ gị pụọ. N'oge a, ị gaghị bịakwute onye nzọpụta. Wepụ ihe mgbochi niile na ngọpụ gị niile na mmehie niile nke ị na-ebiri n'ime na obi abụọ nke ị na-enwe. Bịakwute onye nzọpụta, onye ga-enye gị nzọpụta, nye gị ọgwụgwọ nsọ, na onye ga-enyere gị aka na ndụ a. N'agbanyeghị ihe ị na-agba mbọ na ndụ a ka ị merie ma ihe mgbu gị na-enwe, onye nzọpụta ga-anapụta gị ma ọ bụ na ị ga-agbapụta, n'ihi na ọ maara ihe niile gara aga na ndụ gị. Ọ maara ọdịmma nke dị n'iru gị. Ọ maara mmehie niile na ihe mgbu nke ị na-agabiga. Ọ bụrụ na ebe ugbu a ị chọọ ya bịakwute ya, ọ ga-agụdo gị nsọ wee nyere gị aka na ndụ a. Onye mgbasa ozi ọma Kumuyi na-abịa ugbu a ka ọ kpọrọ anyị gakwuru onye nzọpụta ahụ. Jizọs Kraịst adịghị mgbe ọ na-ajụ onye ọbụla nke na-abịakwute ya. Onye nwe anyị na-ekele gị n'ihi mmụọ nsọ gị nke gwaworo anyị okwu nye mkpụrụ obi niile. Anyị na-ekele gị n'ihi ọkpụkpọ oku a, ọkpọ oku nke nzọpụta, ọkpọ oku maka nnwere onwe, ọkpọ oku maka mgbaghara mmehie, ọkpọ oku nke nchegharị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi na obi ebere gị adịghị agwụ agwụ. Ana m ekpe ekpere nye n'isi ndị a niile guzo ọtọ n'ebe a, ndị nọ na nke onwe ha n'ụlọ ha, ndị na-ele anya n'onyonyo, ndị ji ekwentị ha na-ege ntị. Onye nwe anyị, ha niile na-achọ ebere nke Chineke, ọmịiko nke Chineke, nzọpụta nke si n'aka gị. Onye nwe anyị, nye ha owuwe anya nke nzọpụta n'aha Jizọs. Tijie ya agba niile nke mmehie n'ime ndụ ha. Laa ya n'iyi bụ ike nke ọnwụnwa nke na-achọ ịdọrọ ha laghachi na mmehie. Laa ya n'iyi n'aha Jizọs. Ka nzọpụta, ka mmụọ nsọ gị gbaa ama nke nzọpụta n'ime obi ha na ugbu a na ha bụ ụmụ Chineke. Ka eluigwe ṅụrịa ọṅụ n'isi ha niile n'otu n'otu. Ka ọṅụ ahụ na-akụ mgbarịmgba n'eluigwe na n'ime obi onye ọbụla ugbu a. Anyị na-ekele gị onye nwaanyị n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Nna anyị nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-enye gị ekele. Anyị na-ebuli aha nsọ gị elu n'ihi na ị na-elekwasị anya anya ugbu a. Ị na-elekwasị onye ọbụla anya n'ebe ọbụla ha nọ ugbu a n'aha Jizọs. Site n'okwukwe, anyị na-emetụ gị aka. Ndị kpuru ìsì, ndị ngwọrọ, ndị ntị chiri, ndị ogbi, ndị nwere nsogbu nke kansa, onye nwere ụkwara nta, maọbụ onye nwere ihe zara ya n'akpịrị, maọbụ aka mkpụmkpụ n'azụ, maọbụ ụkwụ zara aza, ụdị nsogbu ọbụla nke ha nwere, maọbụ ọrịa nke nọ n'ime ọbara nke ọ sọrọ ya bụrụ ọrịa mamịrị. Onye nwanyị, gwọọ ha niile site n'okwukwe ka ha na-emetụ gị aka n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ nke si n'eluigwe, ike nke si n'eluigwe, nnapụta nke si n'eluigwe, ihe ịrịba ama nke si n'eluigwe, ike nke na-ewezuga ugwu niile nke si n'eluigwe, mmetụ aka nke Chineke nke si n'eluigwe n'isi onye ọbụla ugbu a, n'isi onye ọbụla ugbu a
n'aka nri m, n'aka ekpe m, n'ihu m, n'azụ m, n'ezi, n'ime ụlọ, n'ebe niile, n'ọgbakọ niile, na mba niile, n'obodo niile, ma ndị nọ na nke onwe ha na ezinụlọ ha n'otu n'otu, ka ha rabụ ndị ha na eluigwe na-ejikọ aka ugbu a, ka ike nke ọgwụgwọ nsọ, ka ike nke ihe ịrịba ama metụ ha aka. Emewo ya Onyenwe anyị. Anyị kwere na emewo ya, anyị mara n'ezie na emezuwo ya, anyị na-ekwupụta na emezuwo ya. Ekele dịrị gị Onyenwe anyị. Anyị arịọ n'aha Jizọs. Jeze onye obiọma nara ekele papa malete n'ogwugwu wherever you will be nara otuto papa imarumaye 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 papa anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụkwa mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-egbu ị na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.